Thank you very much. The people's champion. Give me Never village. But come on, the people's champion of the year. The champion.
Hello. Hello. Can I can just play better. That's what you can do. But that is can't get it. No. And you can't get it. But yeah, Lord, yeah. If I'm not you guys wait for on abata you go swear no Igwe your photo can abata na fe ku ifa ko be oh ifo gabo Ndo tuna iko ndi agro afana na eme kata dikaba ndi iko hapo ni elimji ekulobio nangala bay president la lobio yanu gumba gwata ngara go so ko so Snap.
That's what I saw online. Get ready to go to what's it? Yeah, look on the phone. Opening prayers. Peter Bishop of the Diocese of Pennsylvania. Every represented by Professor ABCC Chebukat of the Biko ka anyị kwuru n'ọtọ maka ekpere mmalite anọ m n'afọ Cardinal anyị bụ Bishop Diocese of Ekwulọbịa na-ewetara anyị ozi udo ozi ekene o ji ọṅụ wee nabata ife na-eme na ana Ekwulọbịa n'ụbọchị taata ebe Chineke nyere onyinye ịbụ onye nche atụrụ na mpaghara nke ndị Catholic Church o wee na-ekene igwe eze Jiọfọ na nwa anyị nwoke onye welitere elu dịka the new President General ụlọ afọ ka abata mmiri zoo a sị na a na-etu ụzọ mmiri ana ije mmiri bụkwa ife ọma ka ọ bụ ka anyị gụọ ọnụ Chineke aka n'afa Nna na Nwa na Nsọ ekele dịrị gị dị nwenụ Chineke anyị onye kere eluigwe n'ụwa nna nke dị nwenụ anyị Jesu Kristi anyị etoo ebube gị nke jupụtara n'elu gị n'ụwa anyị ekene gị maka afọ ọma gị n'ebe anyị nọ anyị ekene gị maka onye nke obiọma gị dị iche iche ọ kachasị onyinye nke nnukwu udo na mbekọ ọnụ nke ụmụnne nke inyelu ezinụlọ na nnukwu obodo anụnwa dị na Anambra steeti a na-akpọ Ekwulọbịa Ebetete Ụmụchiana Agba Ụmụchi Ụla Okpo Eziagụ Nkọnọ Agbaogume na Ihuọkpala ebe ọ bụ mmasị gị ijikọba ọnụ maka eriri ji nke 2023 gọzie ọjị ma aṅara gọzie nke ka nke ji ọhụrụ nke ụmụ gị na-ebute n'iru gị nke dịgasị na ezinụlọ anyị dịgasị iche iche nke malitere ụnyaahụ n'obi igwe anyị igwe eze Jiọfọ na Ekwulọbịa ka anyị na-enwe aṅụrị maka obiọma gị n'ebe anyị bụ ụmụ gị ndị ụmụafọ Ekwulọbịa anyị na-arụkwa azụ maka ọdịmma nke gị maka ndị nọgasị na mkpa dị iche iche nwere ụlọ nna anyị ka fọdụrụ ndị aka nwere ike iso anyị na-ayọ ka itinye n'ime mmụọ ha ịchọ mmụọ nke udo mmụọ nke obi nwanne mmụọ nke agamnihu ka nnukwu obodo anọrọ ike ịchọpụta anyị gọvanọ anyị onye bidogoro nnukwu ọrụ n'etiti anyị n'obodo anyị na steeti anyị nna anyị ga-igwe nyere anyị aka ka anyị na-esoro onye nwanyị Jesu Kristi ka anyị na-apụta nke ndụ n'ezi udo ịfụnanya na agamnihu anyị na-arịọ nke a site na Kristi anyị. Amen. Ka Chineke dịkiri na-egozie chekwaba ma nọdụ n'ọnọdụ anụmanụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Nọnyere unu oge niile. Amen. Ezi Chimle Ọ gọziri ma gọzi. Ọ gọziri ma gọzi. Ụkọchukwu ebe. Thank you.
ebebe. Ndewo. Oh no, no.
ikele Chukwu maka ọmarịcha ibe ọ na-emere anyị onye ka anyị jiri gbakọ ibe ọ na-emere anyị ka aka anyị kọrọ anyị butere kwado ibe mere eme anyị na ntete anyị siri n'ụlọ mere ọgwụ anyị siri n'ụlọ jebe na mọchụarị anyị siri n'ụlọ je ụlọ ọgwụ anyị na ntete kwado were gbakọ ebe a ka anyị nye Chineke ekele site n'iri ji ọhụrụ mere anyị wute kwado mere eme anyị wee na-ekele Chukwu na-asị Chineke ekele ka anyị na-enye nwa ebe anyị ga-eme n'ihe ahụ ekele ị na-enye anyị ngọzi n'ụzọ dị iche iche imere anaghị na-eru nri anyị were ka ọ nwee ike ibutenu ndị jibe m ibe ndị ọzọ dị iche iche ọrụ na-alụgasị anyị nwetachara uru na ya anyị were wepụta ụbọchị taata sị na anyị ga-agbakọ bịa nye ya ekele ụtụtụ ehihie n'anyasị Chukwu anyị je na-ekele eke ori agwọgwụ anyị je na-ekele ụbọchị niile nke ndụ anyị anyị wee na-ekele mkpu maka ụmụ akwụkwọ anyị si esi nata maka ụbọchị nke taata gbaa ogologo ụzọ nwe ibe mebere ezuru anata n'udo na ọṅụ Chukwu ahụize natapụta ndị nọ n'ụlọ onwe ibe megburu anyị na-ekele n'isi ndị dọkụtọrọ ibe na anyị na-eme na-ekele n'isi ndị prezident jeneral na ndị mere ya na-arụ ọrụ ndị ichie na ndị kansụl ọf chief na ndị ọzọ niile mere
Wonderful entertainment. Ojemba. Welcome address presented by Mr. General. Governor Charles His Royal Majesty. Ladies and gentlemen, it is a great pleasure to welcome you to this epoch-making event, a historical celebration of unity, love, and progress. AYT Beyond 2020. The New Year Festival. In Igbo tradition, the cycle of wool and planting season. Yam are usually the first set of crops to be planted at the beginning of the planting season. The New Year Festival is therefore a celebration of the blessed providence in the socio-cultural life of Igbos. It is a moment of thanksgiving to God on the land for a bountiful harvest and a moment of coming together for families, friends, and communities. This beautiful moment has eroded the blood for more than a decade, thus making this year's celebration a phenomenal one. It is phenomenal, unique, and historic, and our joy knows never. It is a moment we celebrate our brotherhood as a community after more than a decade ago. It is a moment of consolidating peace in our time. It is a moment of celebrating multiple development that cut across human and structure. It is no longer a news that the Lemon Club has dominated the whole news and made the whole news and media space across the globe because of the ultra-modern flyover, digital bus terminal, advanced fire service station, thanks to our brother, His Excellency, Charles Chukwuemeka Soludo. You may not understand why I call him our brother. If you have not witnessed our own meeting with him, he is an amazing man with an understanding leadership for us. But let me know about you with the magic he has been performing in Anambra State, in areas such as education, healthcare, infrastructure, and economic growth. Have you that he has transformed the General Hospital to harness a Federal Medical Center, FMC. The time you see in Abuja, Lagos, and Port Harcourt. The governor's focus on innovation and innovation has led to the development of new industries and creation of jobs. Creation of jobs remains the forefront of progress. I will not bother you with that because today is a day of Thanksgiving to celebrate the unity in the blood and also a great reminder of the role government plays in making the unity in the blood a reality. From the depth of my heart, I thank all who work tirelessly for the choice of peace and
unity in the blood, and plead with those who still feel aggrieved or offended in any form to please heal into the peace process and let us all heal together as one bound in love and parental unity. As we gather here today, we are also reminded of the vital role that leadership plays in our society. A leader who is dedicated to serving the people, who can make a positive impact that lasts for a generation, who is willing to do what it takes for sustainable peace, because it is only through peace that true development can be achieved. While we celebrate our unity today, I plead with you all to embrace peace in all your walks of life, in your family, in your society that you belong, in your place of worship, in your communities. May the New Year festival raise what divides us and enhance what unites us. May our unity help us to prosper and achieve greater things as individuals, as community, as a tribe, and as a race. Long live Umama Betete, long live blood, long live all. Honorable. Waji ke bete da ndo be ya ri Iko ana kodo yiko ko
is actually the peak of the event. AYJ himself. Bụ mmemme ịwa ji ka eji na-ewe pụọ ebe a n'ụbọchị nke taata fatụ ihe n'anya ya dịka esi arụfụ dịka na chọrọ ebe mmemme ya tụ ihe n'anya Guess we're fucking job. Keep moving again. You do. You turn on Buku. I am 80. What's it get? Brother,
na-emegide ụmụnna anyị n'ụlọ ekwulọbịa kwada anyị na-emegide kwaba anyị ka ọ dụzere maka ama m onwe ndị ụka anaghị ekpe ekpere na ikpe ha ya gwara iwere n'ụlọ mmanya onwe n'ọnụ ụlọ na-adị n'ekwu iwere n'ụlọ mmanya onwe n'ọnụ were na-asị ka anyị ejikere ụlọ mgbe anyị na-agba Chukwu ọ nwere ejikere anyị na-agba Chukwu anyị na-enwe ihe kaụpụ ezizichukwu emere anyị nke abụọ mere anyị nke ọzọ mana tupu anyị arịọba Chukwu ibe ndị aha dịka anyị gbakọta atọ ịrịọ ya ka anyị gbaghara n'onwe anyị mmebi anyị niile anyị na-eche ka onye enyegoro anyị mgbaghara maka ka anyị na-enye ekpere aha ya asụsụ ndị rịọrọ anyị mgbaghara kama anyị sisi niile mejọrọ anyị ya bụ onye mejọrọ anyị n'otu na omejọgọ ideni anya enezuo Chukwu maka ibe ha na-ekwukwada agbaghara n'okwu wee na-arịọ ụmụ ahụ ekorobịa bikonu ebubo ụzọ sotenụ m n'azụ ka anyị gbaghara ndị niile mejọrọ anyị ka anyị gbaghara ndị niile meriri anyị ala ikego ka anyị gbaghara ndị niile anyị na-eche na ha kpasuru anyị were wepụrụ ndị anyị kpasuru iwe anyị were negharịzi anya were sosi ọzọ ma gbaghara anyị ndị chifu nọ ebe a ụnụ ọgbagharago m ụnụ ọgbagharago m ndị ebetete nọ ebe a ebe itoolu nọ ebe a ụnụ ọgbagharago m ndị ọbịa na ndị ụmụ ikorobịa na ndị ọzọ niile nọ ebe a ụnụ ọgbagharago mgbaghara ime ụnụ mụ wee na-ewelitezi olu n'ụzọ pụrụ iche ma agbagharago olu niile n'ime afọ iri ma iri na abụọ gara aga ka a na-ekwu na esemokwu obodo na-ekorobịa mgbe ndị na nwata mgbe nọ na Students Union wee na-agbagote ama m na esemokwu obodo na nwata ọ naghị ese n'ebe n'ebe ọ na-ese n'obodo niile mana esemokwu ibu na-adọchi ha agam n'ihu azụ wee na-ayọ ọnụ n'afọ na esekatara esekata gọvanọ anyị ụzọ ọrụ udo solushọn n'onwe were hụ na ime elekshọn na na-eso ewetara anyị esemokwu ya gwa anyị n'ihe anyị ga-eji eme elekshọn ọ bụrụ na 7 Jenụwarị anyị ga-eme elekshọn ọ bụrụ mere ya onye ka unu wepụtara ụzọ mmiri ebetete nọ Kana ụzọ mmiri ebetete nọ ya ewee were ọkpọsị a wee dee n'aka ụzọ mmiri ebetete enwere ebe ndị eburu na agbaghara ndị ekorobịa niile onwe ndị ekorobịa gụnara na-ese okwu tupu emeghe PTA ekorobịa biko gbaghara niile ka anyị were na-aga n'ihu anyị enweghị udo anyị na-enwekwu n'ukwe anyị enweghị udo na ekorobịa mana ọ na-adị nke udo anyị nwere na ekorobịa ọ bụ dị ka 70 ma 80%. Ọ dịghị ka orucha na 100%. mana ibe na-arịọ Chineke na-arịọ ụnụ nwa niile ụka udo anyị ruo 100%. Anyị onye kwere 100% n'udo were sị n'ọkwanụ onye kwe ihe ekwe
100% n'oge na-adịghị anya. Anyị na-onye onwe anyị na tupu ọnwa na-awụwụ Septemba anyị ga-eji eruo n'isi njedebe, anyị ga-enwe udo 100%. Ọnwa ndị abịaghị ebe a maka na ha enweghị ohere kọtaruoro n'ube na ego ụlọ anyị setere onwe anyị. Gwaruonu gọvanọ anyị na elekshọn ahụ ọzọ anyị na-emetara anyị ezigbo mkpụrụ. Ọ pụtara anyị mkpụrụ ebe anyị na-asị Chineke ka gọzie ya. Anyị akọọna anyị kọrọ anyị bara n'ubi kọọ ji kọchaa na-emekwa ya na-alụ ya ma ahịhịa na-akpakpa ma ome ya were ruola anyị dịka etu ọ dị isi Igbo ahụ ụzọ mmiri ọkpa ya ka anyị jiri gbakọta ụzọ mmiri nwere nso site n'ọnọdụ nwere na Ekwulọbịa dịka nna ndị Ekwulọbịa niile. Ọwụ na m ezigbo ji onye na-eri ya ma mgbe na-arụcha ya ụgwọ n'ọnụ unu niile nọ ya maka ihe kwuru ya enweghị ike ịkpọpụta mmadụ teta union n'obodo niile n'ebe niile onye ọbụla n'ihe ụlọ ya na ụmụ onye tụta ya na ụlọ anyị na anyị ga-agbapụta ata maka ndị obodo niile enweghị ike ịbịarute ya ụnụ agbakọọla ụnụ ebe a ma ndị enyi anyị ndị ahụ ndị Ekwulọbịa ya bụ aga m agbapụti aha kịta olutu onye ọbụla aka ọ na-eyi were jizụba anyị si atụ were ndụba oke ibido ijeọma na be anyị agbọta ọbata anaghị agbọta aka ebe ya na-ebu oge ụnụ maka ama m ndị na-arachakwara ya mmiri n'aka na-ebu oge ụnụ wee na-aga n'ihu. Ndị kansụl of chiefs ụlọ ọmụmụ ndị ichie ụlọ ọmụmụ ijeọma na ụlọ ọmụmụ ikwu na ibe bụ ụlọ ka m na-agwatire n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Eji m eri ha nke na-ewu igwe bekee Ekwulọbịa anyị na-afịa n'anya ka o si eme ụbọchị nke taata igwe betete ọfere anyị
too much. I
Omega 101% Come on.
ekwesị. So high, I'm hypnotized. What's up is down, what's left.